dịka ọ bụtụkwuru oge n'ime mmiri a n'ime mmiri ara ehi a ọ bụ na-adịka onye na-aṅụ garị maka ndị be anyị ma ihe bụ garị Igbo ndị ọma, Igbo ndị nwe m, ụmụ ibe ndewonu. Aka m gwa nwanne m nwoke Ọchatike asị ka m were gara anabata ọnụ na ihe emume nke Igbo unboxing agba nke anọ. N'ụbọchị nke taa, ihe a ga-ewetara ụnụ bụ ihe ga-eme ka obi dị onye ọbụla mma. Ọ bụrụ na anyị na-eme tebụl, ụnụ ga-ahụ efere, ụnụ ga-ahụ iko mmiri dị n'ime ya, ụnụ ga-ahụ ngaji. Ama m na ụfọdụ ndị ga na-ajụ, gịnị mere anyị ji gosi ha n'elu tebụl taa? N'oge na-adịghị anya, anyị ga-agwa ụnụ, anyị ga-atọsara ụnụ ihe bụ ọ ga-eme ụnụ obi ụtọ, ihe bụ ụnụ rie ya obi adị ụnụ mma, ahụ agba ụnụ gara gara, ahụ agbachiri n'ike. Mana tupu anyị aga n'iru, anyị sị ka anyị kelee ndị na-akwado ihe emume nke a anyị na-eme n'ụbọchị nke taa. Ndị na-ewetara ụnụ Igbo unboxing na agba nke anọ dịka ọ dị n'ụbọchị taa bụ ndị igbolectures.com. igbolectures.com bụ ebe a na-eji asụsụ Igbo akụzi ọtụtụ ihe ndị dị iche iche dịka physics, chemistry, history, geography, biology na ụmụ ihe ndị ọzọ ga-abụ ịmara ya n'asụsụ Igbo, iwere ya pụọ ndụ ma were ya bara ya n'Igbo uru. igbolectures.com. Anyị kelekwara ụnụ ọzọ. Ka anyị gaa n'ihu ka ọnụ ubi onye anyị bịara. Ihe anyị na-atọpe na-egosi ụnụ n'ụbọchị nke taa bụ ihe a n'elu tebụl a dịka ọ dị ugbu a. Aha ya bụ granola. Granola bụ ihe a na-akpọ ya. Ya bụ ihe granola bụ ihe oriri nke jupụtara n'ihe nwa bekee na-akpọ fiber. Ihe eji mee granola nke a anyị ga-atọsara taa bụ mkpụrụ kashu maọbụ kashu nut n'olu nwa bekee, ahụekere maọbụ granọt n'olu nwa bekee, na oatmeal na ụmụ ihe ndị ọzọ dịgasị iche iche na-eme ka arụ mmadụ gbasie ike ma ọ bụrụ na onye ya bụ ihe. Na-atụpụ oge ụnụ, granola bụ ofu ihe dị mma ị ga-eji mee nri ụtụtụ ma itete chọọ ihe na-adịghị arọ ị ga-eri ga-enyere gị aka ịkwụ chimchim ma rụọ ọrụ dịka ụbọchị si chọọ. Granola ndị rụpụtara ya bụ ndị a na-akpọ My Sisi Company Nigeria Limited. Isi ụlọ ọrụ ha dị na Port Harcourt dị na Rivers State nke Nigeria. Akara ekwentị ha dị ebe a. Amaghị m ma ha nwere ebe a ga-achọtanwu ha n'ọba ịntanetị, mana ka o sila dị, a ga-aga n'ime tọsara ụnụ granola 2,000 naira maọbụ 1,000 naira abụọ n'olu Igbo maọbụ 2,000 naira n'olu nwa bekee. Dịka m si nụ na dịka ha si gwa m tupu ezitere m ya bụ granola, a sị na granola na-enyere nwoke ọbụla aka ịdị ike ka nwoke ma rụọ ọrụ ezinụlọ maọbụ nwoke ji nwaanyị. Ya bụ na ọnwụ na ị chọrọ ị na-eme ka nwunye gị na-enwe obi ụtọ, granola bụ ihe ga-enyere gị aka ime ya, maka na ọ bụ ụmụ ihe ndị ga-eme ka ahụ sie gị ike, ka ị nwekwa ike ume ị ga-eji eme ihe kwesịrị ime dịka nwoke. Ọtụtụ ihe ndị ọzọ bụ uru granola bara, mana ya agaghị eme oge ịkọwachara ụmụ ihe ahụ niile. Ihe anyị bịara ebe a ime ịtọsa granola a, tinyekere ya n'ọnụ ka anyị mara ka o si dị, mara ma ọ dị ụtọ, mara ma ọ dịghị, mara ihe anyị ga-agwa ụnụ. Ya mere anyị ga-aga n'ihu, mana tupu m chọta ya bụ granola, dịka ha si kwuo ebe a, sị na ihe ndị eji erigasị ya bụ afọ soy milk, afọ yogurt, full milk, mmiri ara ehi. Asị gị na mmiri ga-eji eme ya ga-adịtụ ṅarịṅarị maọbụ ọ dịtụ nwa ọkụ. Mmiri anyị nwere ebe a dịtụ ṅarịṅarị, ụnụ ga-ahụ ya n'elu tebụl anyị nwere efere anyị. Ya mere dịka ọ dị ugbu a, anyị ga-atọpe ya bụ granola. Dịka m na-atọpe ya, aga m agwa na ya bụ granola adịghị arọ ịtọpe, ọ bụrụ ihe ara ahụ ịtọpe dịka ọ na-atọ, ọ na-agara onwe siriri were. Mana ofu ihe m ga-agwa ụnụ bụ na onye ọbụla goro granola nwanne, ị ga-agba mbọ hụkwa na ị nwere iko nwere okwuchi ị ga-etinye ya na ya, maọbụ komkom dịka ụfọdụ ndị na-akpọ ya, maọbụ ya na-akpọ tin n'olu nwa bekee. Mmiri anyị dị ebe a, efere anyị dị ebe a, mana ọ ka nwere ihe ọzọ anyị ga-eji eme ya. Mmiri ara ehi nke a bụ import ebe a. Anụtụbeghị m ya bụ ihe mbụ, eritụbeghị m ya bụ ihe mbụ. Aga m ama ka o si adị taa, ka anyị mara ma ndị ụlọ ọrụ My Sisi Veggie Foods nke dị na Port Harcourt na Lagos ma ha makwa ihe anyị na-arụ. Dịka m na ebe anyị dere sị
no preservative nke bụ na onweghị ihe na-abụrụ ihe Chukwu kere dị n'ime ihe a. Ihe niile dị ebe a bụ ihe toro onwe ha. Anyị ga-ama aga m ewere nnukwu maka na eritụbeghị m ya bụ ihe ka mapụ iwere nke m na-aga erita. Ụnụ n'anya ga-ahụ na-adapụta, ụnụ ga-ahụ mkpụrụ kashu, ụnụ ga-ahụ ahụekere nke a na-akpọ granọt na-ahụ ka ya bụ ihe si adapụta. Aga m asị na nke a nwere ozugbo nke a nwere ozugbo granola. Ka anyị gbanye nnu. Maka ga-etinyekwa ya mmiri. Ọ dị ka nga-ahapụ itinye ya mmiri. Ka ahụ dịkwa na mbụ. Ofu ihe m na-achọpụta bụ na ọ bụrụ na ịgbanye ihe a mmiri ara ehi, milk, soy milk maọbụ yogurt, ị ga-ahụ ka ya bụ ihe dị. O were nwayọọ na-agbalịrị onwe ya. Nke a bụ maka ndị dede n'ụtụtụ ike isi nri adịghị, maọbụ na ị chọghị iri nri ga-adịghị arụ n'ahụ, ị chọrọ ihe ga-abụ irie ya ibu fere dị gara gara bụ ike gawa ọrụ dịka ndị na-arụ ọrụ bekee maọbụ ọrụ oyibo. Ndị agaghị enwe ohere n'ụtụtụ ịbịa mụnyewe ọkụ na ekwu bịa sibe nri. Granola bụ maka ụmụ, dịka m si fụkwa ụmụaka, ọ ga-adịkwa ha mma n'arụ. Ihe a dị nnọọ ka ụmụ nri a na-enye ụmụaka dịka golden morn, cornflakes, Cerelac, dịka o si eme m n'aka ọnụ n'anya. M ga-ahụ ka ọ ji nwayọọ nwayọọ na-agbalịrị onwe ya. Aga m aga n'ihu ka m tinye ya n'ọnụ ka m mara kene ka o si adị. Granola na-echetara m mgbe m ka dị n'ụmụaka, mgbe m na-aṅụ Cerelac. Iti ya n'ọnụ ọgbariere onwe ya nnọọ. Ọ dị ka ihe na-akpọ fiber. O nwere biskit anyị na-ata mgbe anyị dị n'ụmụaka, a na-akpọ ya digestive. Ọ ka dịkwa ya ugbu a. Ọ na-akpọ digestive fiber. Ọ na-echetara m ya bụ ihe. Ndị na-aṅụ nke a na-akpọ Coca oat, ụta ka granola dị. Mana ihe dị iche iche bụ na ị na-atata ụmụ mkpụrụ kashu a maọbụ kashu nut n'olu nwa bekee, na-atata ụmụ ahụekere nke a na-akpọ granọt n'olu nwa bekee, na ụmụ ihe ndị ọzọ dịgasị iche dị na ya bụ ihe. Ọnwụ ụtọ na-enye gị iche. Aga m asị na dịka m kwubu na mbụ, ndị a na-arụ ọrụ oyibo na-enweghị ohere iketa n'ụtụtụ ga-achọrọ ihe ị na-esi ime nka ndụba nke ọzọ. Ụfọdụ mgbe ị nwere ike iji granola mee nri ụtụtụ gị ka ị nwee ike nwee ohere n'oge ị ga-eji pụọ ma garuo ọrụ gị ọsịsọ ka a ghara ịsụ gị n'ọrụ. Ọrụ ị nwere ụmụaka, echekwara m na inyekwa ha granola ga-adịkwa mma. Dịka ọ bụtụkwuru oge n'ime mmiri ara ehi a, ọ bụ na-adị ka onye na-aṅụ garị, maka ndị be anyị ma ihe garị, mana otu o si atọ n'ọnụ amaka. Ya bụ ihe masịrị m. Ọ masịrị m. M na-agwụ na onye jide ego
granola dịrị gị mma. Ọ na-echọ ị na-egbu oge n'ụtụtụ ma imebe ihe ị na-eme, ị nwere ike igoro ya bụ granola. Chetakwa na ndị zụrụ nke a bụ ndị My Sisi Veggie Foods na ndị zụrụ nke a. Ya bụ ihe amaka. Ya bụ granola na-amasị m, ọ na-amasị m nke ukwuu. Maka ndị ga-achọ igo ya bụ granola, aga m ahapụ na akara ekwentị unu ga-esi nweta ya bụ ihe ma ọ bụrụ nọ n'obodo anyị bụ Naijiria ma ọ bụ ebe ọbụla nọ. Aga m ahapụ na akara ekwentị ndị na-eme ya bụ ihe. Na akara ekwentị ka unu ga-esi gote nwuo ya bụ granola. Ọ ka bụkwa ụmụ nwoke kpachata ike na-ekwu. Ọ ka bụkwa Igbo unboxing ka anyị na-eme. Ọ ga-adị na mgbe ọzọ anyị ga-afụ n'izu na-abịa abịa. Udo ka ọ dị. Yeah, yeah, yeah. Ọcha tige.